Ladies and gentlemen, the award goes to Igbo ndị ọma njem ọnụ unu mana onye akpọrọ m ọzara prezent ema na onye ahụ anarigo ọ dị mma ọ bụ n'isi mbido TV ka ị na-ekiri anyị kpọmkwem ebe ihe niile na-eme echefukwala n'akapụkọ m onye nke gị Maazị Stanley Chizaram ike ije onye mmemme 1 maka na ebe ọbụla akpọrọ mmemme ma ihe eme ebe ahụ mara na ha ebidobe ọ bụrụ na ile anya ị ga-ahụ ka ndị mmadụ na-akwụ akwụ na-ekwubata ebe a ị na-ajụ ọ gịnị na-eme enwere mmemme pụrụ iche nke akpọrọ the Beatz Award agba nke 8 ya kpọmkwem ka a na-eme ka ọ dị ugbu a ya bụ gịnị agba nke a bụ nke pụrụ ezigbo iche n'ihi na ya bụ onye na-ahazi mmemme ihe nrite a aha ya bụ John Elijah ọ sị na nke a bụ nnọọ nke pụrụ iche n'ihi na ọ ga-enye ihe ntụrụ ugo nye ụmụ nwaanyị ndị ahụ na-emepụta ụda egwu ma na-emekwa ka egwu na obi aṅụrị na-aga nke ọma n'ala anyị bụ Naịjirịa otu ọbụla si wee dị anyị na-atụ anya ịhụta ihe ga-eme ebe a taa anyị wee na-asị gị sonyere anyị kpọmkwem ka ịhụ ka ọ ga-esi wee gaa echefukwala na ọ bụ n'isi mbido TV ka o si wee na-abịara gị aka bụkwa m Maazị Stanley Chizaram ngwa ka anyị baa n'ime ka anyị mara ihe n'ebe a agakwala ebe ọbụla Chigozie ka mbụ dịka ndị mmadụ na-ekwubata ebe a maka mmemme ntụrụugo a na-eme taa gịnị ka ị na-atụ anya ịhụta ebe a mbịa ile anya sọsọ ma stress na this Nigeria ọ dị much so just ka m bịa ile anya ka m just First of all, when we try to now say the Beatz Award, I love them package these guys, all the able. The first time I got them inside, everything checked there. Man, these guys are the awesome. So because of that, I love to support my guy. And one thing I like from this guy is I want to nature. Nice concept, and again, he love God. Fantastic, amazing. One of the best things to do right now, Maka. Especially the female producers. Those girls, those ladies are trying, and I love it. I love it for them. So I love the fact that they're recognizing them. We're seeing them, and we're happy that okay, they are here now. We're seeing their work. So it's good. It's a good. The Don Johnson New Discovery Producer of the Year 2020 is Mr. Soul! The winner of a whooping sum of 1 million. I gotta go and hug that summer. Whooping that turn it up. Everyone nominated in my category, you're all winners because it's so amazing being a female, making music, producing, being in the world dominated by the male gender and all. So, thank you so much, everyone. You're welcome. Congratulations. ọ dị mma okwu gị kwụ ọtọ kpọmkwem mana ọ bụrụ na ile anya agba nke a na-eme bụ agba nke 8 ma bụrụkwa ọ pụrụ iche n'ihi na ha na-akwado ụmụ nwaanyị ndị na-emepụta ụda egwu so kedu ihe nwere ikwu maka nke a? See, for me, quote the truth. I love them that concept because I got them from this period. I celebrate ụmụ nwaanyị na-eme ọfụma. Check why name of my forget that guy something. Forget that guy something.
ọ dị ọfụma. Ọ dị mma, ọ bụrụ na ile anya n'ama egwu ala anyị enwere ọtụtụ ndị na-eti egwu na-etipụta egwu, kedu onye ihe ya ka amasị gị? Alovere m Davido nwanne m, forget it. Clear roads for Davido. One waiting the shop now, forget it. Alovere m Davido. Ngwanụ bezo na onye Davido bụ kịta, ọ ga-adị mma ka ị gụọrọ anyị egwu Davido kacha wee masị gị. It's a very simple song now. Hey, one now, then go feel it. Hey, then go run it. Hey, then go feel it. Davido, ịdị kaja, ịdị behuge. Hey, one now. Kedụzi onye ga-enye onye nke abụọ? Anybody in the cowboy is my guy now. Rema. You man that thing now. Baby, calm down. He calm down. Hey. Oh, forget it. Middle work when I forget. Who can see me to cool you down? But all the more I didn't make I buy any make I money here music. Yeah, so respect one now. Come on, congratulations. Congratulations. So sad, big cheer. Woo! All right. Ọ dị mma ahụ na-eze ekwuru ibe ndị ọma njem ọnụ na ahụlanụ ka o si wee gaa na mmemme ntụrụugo Beatz Award 2023 agba nke asatọ ya. Unu ahụla ndị nwetara ihe nrite dị iche iche. Gịnị ka m na-agwa gị gị bụ onye ọma na-ekiri m, nke ọbụla ị na-eme jisi ike na ya, n'ihi na gịnị, Chukwu ga-agọzi mbọ ọbụla nke na-agba. Echefula na ọ bụ n'isi mbido TV ka mmemme a niile si wee na-erute gị na ezinụlọ gị aka. Aka bụkwa m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram Ikije mmadụ PLC applicative nwa aka na-achọpụta akwa kemgbe n'Afrịka. Ịma na ịkpọ m onye mmemme, onye mmekasị, onye gbapụta ihe a na-eme, mana ihe ọbụla jiri akpa nsị gị na-ekwe ya jide. Gaa n'ihu ka ị na-ekiri isi mbido TV ka ị na-ahụta ka mmemme dị iche iche si wee na-akwụ akwụ.